Ndewono, hello, no, welcome. I humble Ifi Okiche, the honor of preserve our heritage, where our goal is to help you to speak and to understand the Igbo language. Today I'm so excited to continue my POH Student Spotlight series. Today's spotlight is going to be on Chibu and Ebuka Onokogo from New Jersey. Here they come. Ndewo. Ndewo. Kedu? Adamma. Kedu? Adamma. Good. Kedu aha gị? Aha m bụ Chibuka. Kedu aha gị? Aha m bụ Ebuka. Good. Okay. Anyị ga-agụ numbers, okay? Ọ gịnị bụ numbers n'Igbo? Ọ gịnị bụ numbers n'Igbo? Ọnụọgụgụ. Good. Ọ gịnị bụ numbers n'Igbo? Ọnụọgụgụ. Good. Okay. So we'll start with 1 and go all the way to 20 or 30, right? Chibi will do 20 to 30, but we'll start with Ebuka. Ebuka will start with 1, Chibi will do 2. Okay. In Igbo. Okay. Ebuka 1. By 2. Oh, for me. 2. Abo. 3. Ato. 4. Ano. 5. Isa. Ise. Isa. Good. 6. Isi. Good. 7. Asa. 8. Asato. 9. Itolu. 10. Iri. 11. Iri na otu. Good. 12. Iri na abụọ. Good. 13. Iri na atọ. 14. Iri na anọ. 15. Iri na Ise. Irina Ise. Good. cheese. 16. 16. Iri na isi. Isi. Good. 17. Cheese. Good. 18. Iri na asatọ. Good. 19. Iri na itoolu. 20. Iri abụọ. Good. And Chibi is going to do 20 to 21 to 30. Chibi. 21. Iri abụọ na otu. Good. 22. Iri abụọ na abụọ. Good. 23. Iri abụọ na atọ. 24. Iri abụọ na anọ. 25. Iri abụọ na ise. Good. 26. Iri abụọ na isii. 27. Iri abụọ na asaa. Asa. Good. 28. Iri abụọ na 8. asatọ. Good. 29. Iri abụọ na itoolu. 30. Iri atọ. Very good. Kwụọ onwe gị aka. Clap for yourself. Clap for yourselves. Good. Okay. Now, you want to do body parts? Okay. What are you touching now, Chibi? Isi. Isi. Good. Show me. Anya gị. Anya. Anya. Good. Chibi, anya. Imi. No. Good. Ntị. Ears. Mouth is. Ọnụ. Good. Teeth is. Eze. Good. Aka bụ. Aka gị. Show me aka. Good. Ụkwụ. Good. Ikpere. Ikpere.
Good. Very good. Knee. Show me. Again, with stomach. How do you say stomach, Igbo? Afro. Afo. Very good. Do you remember Obi? Obi. Good. Very good. Kemesia. Kemesia. Bye bye. Even OB is chest or heart. Good. Very good. Okay. Kemesia. Kemesia. Goodbye.